before m wee bido ịkọlụ gị gbasara alụsị. O nwere obere akụkọ mma akọlụ gị before m wee bido ịkọlụ gị gbasara alụsị ya. N'ime obere akụkọ mma akọlụ gị ka m eji wee clarify ya gị ife ị na-anụ eji mmadụ wee hiwe alụsị eji mmadụ wee hiwe alụsị n'eziokwu na alụsị ọbụla bụ mmadụ ka ọ bụ na mmadụ ka eji wee hiwe alụsị. Nwata ahụ dị ndụ eke nya gbụọ na-ebe akwa nwata ya na-ebe akwa na-alị papịa Okonkwo nna m Okonkwo nna m Okonkwo ruru ọsịsị gbaba nya bụ nwata ihe ọ chọrọ ka ọ lụọ agbata oyi eju marụ ewe gbelive ọkịlị gbelicha anya wee welie wee tie egbo ịbata n'obodo a na-agba ego ụbọchị taa na nna agba gị ebe o nwere alụsị a na-agba ọkịlị na ịga. Ana m ekene gị na-asị gị nnọọ dịka ị na-esonye m n'oge awa ibe a ji maka ya wee bịa bụ maka alụsị. So many people na-adịbe ajụ ajụjụ maka alụsị ya ibe gbasara alụsị ya stori ya na-akọ maka alụsị ya na-atụ gị ụjọ. Achọ m ka m clarify ya anyị. So many things ndị ụka kwuru maka alụsị bụ eziokwu ma so many things bụ asị. Ịma na ibe gbasara ndị ụka bụ ebe oge benefit bagaba na-akọ na bada akọ the true beginning of the story otu o si wee bido. O nwere ibe nchọrọ ịkọrọ gị maka alụsị ene dị na be nna gị. O nwere ibe nchọrọ ịkọrọ gị maka alụsị ya dị n'ihu nne gị. O nwere ibe nchọrọ ịkọrọ gị ibe meli na-eji asị gị jee na alụsị ka ije jee yọọ kedu ibe kpatara ya ya ka m chọrọ ịkọrọ gị tata. Gee m ntị ka ntị ị ga-azụ na m osi olu. Achọrọ m ịgwa gị na alụsị ọbụla ịfụrụ na be nna gị welu ibe kpatalụ na-eji wee debe nya bụ alụsị. Alụsị ọbụla edebere na be nna gị were ibe kpatalụnụ eji maka ya wee debe nya bụ alụsị. Ọ bụ n'ime program a ka mma dị wee gwa gị ibe kpatalụ na iji wee mebisie alụsị dị na be unu ọ ka na-awa gị n'ara nke bụ eziokwu. Ọbara Jizọs adịghị egbu alụsị. Ọbara Jizọs ama mme ka alụsị nna gị badebere ka alụsị ahụ pụọ maka na ị marọ ntọnụ na nya bụ alụsị. O nwere obere akụkọ mma akọlụ gị bifo m wee bido ịkọlụ gị gbasara alụsị ya. Obere akụkọ mma akọlụ gị metụtara ibe gbasalụ na alụsị ya ji wee dị na be unu. Obere akụkọ mma akọlụ gị metụtara ibe gbasalụ nụ alụsị dị na vileji unu ji wee dị ya. N'ime obere akụkọ mma akọlụ gị ka m eji wee clarify ya gị ibe ihe na-anụ eji mmadụ wee hiwe alụsị eji mmadụ wee hiwe alụsị n'eziokwu na alụsị ọbụla bụ mmadụ ka ọ bụ na mmadụ ka eji wee hiwe alụsị. O nwere some people na-adịbe ebu ya leda to room. Achọrọ m ka m clarify ya gị. Ụfọdụ na-adịbe ajụ m ma inbox ịbata na my DM ụfọdụ na-ajụ m mmiri ọ bụ eziokwu bụ na eji mmadụ wee hiwe alụsị. Ọ bụ eziokwu na a na-ekwu ihe a na-eme agreement ya asị m ka m jụọ gị ọ bụ eziokwu bụ na eji mmadụ wee hiwe alụsị. Achọrọ m ịza gị tata mmesi n'akụkọ ọnụ a wee kọọlụ gị. O nwere ofu obodo dị na Kogi steeti. Kogi steeti ya ịma na o nwere ndị fa na Anambra gbara oke. O nwere ofu obodo dị n'ime Kogi mana fa na Anambra gbara oke. Ọ bụ na egwuwe n'obodo a ka eso na Anambra steeti mana o nwere ka esi wee kee ya ọ daghịzie na Kogi steeti mana fa na Anambra gbara oke fa na-asụ Igbo. Afọ obodo anụnwa bụ ịga dị n'ime Kogi. Achọrọ m ka ime research even na akọlụ gị bụ true life story not fabricated not a conjoined story is true life story. O nwere ofu obodo a na-akpọ ịga anụnwa dị n'ime Kogi in 15 BC or thereabout. According to the story, BC or thereabouts. According to the story, obodo anụnwa a na-akpọ ịga bụ a very wealthy and a progressive village. Obodo anụnwa dị very wealthy in time of famine.
ana ebe wa bịara ọkụpa ya na-emete nri fabụ ibe na-alụta ji many neighboring villages na-eli neighboring villages dị around them ba na-alụta ji ha na-eli ha na-akọta akpụ ha na-akọta ede ha na-akọta ihe dị iche iche maka na Chukwu gozili anaba ana ebe ba bi Chukwu gozili mmiri ba na ba na-egbu azụ ewe nọkata ụfọdụ obodo nọba n'iru nọba n'azụ nọba n'aka nri na aka ekpe ụfọdụ obodo a wee wewelere anya ụvụ wee bido wa kpakọba anaba panazi anya fụ na ji ha na-egwupụta na adaba na ọ na-emete mba ji na ji nwa na-agba agba na-ebu ibu n'ọba bụ ibe kachacha akọ ji n'obodo na akụkụ obodo niile gbalịba okilikili obodo a wee wewele anya ụvụ wee bido zọbalịba anaba onye